Minista na-ahụ maka ọrụ Injinia David Umahi etugo Gọvanọ Chukwuma Soludo maka idote uche gọọmenti etiti ka ọ bịa hụ mkpamkpa mbuze na akpa na Anambra steeti ọkachasị n'ụzọ Onitsha Owerri Road nke dị na mpaghara Ọba. Minista mere ka amata nke a n'oge ọ bịara nene ụzọ niile gọọmenti etiti nwe ma too Gọvanọ Anambra steeti na mbọ niile ọ na-agba. Ha jere ebe mbuze na akpa ajọ ike ma kwupụta na ha ga-agbata ọsọ enyemaka. Onye ọrụ anyị Chibụzọ Obidike na ebe ahụ ọ weta ozi a ka anyị sonyere Chibụzọ. Injinia Umahi onye kenere Gọvanọ Soludo maka ịbụ onye na-eme ngwa ngwa n'ịkwado ịlụzigharị ebe ahụ mbuze na-emebi. Ọ kọwara ya bụ mbuze dịka nke bubigoro otu akụkụ na ya bụ ụzọ kwukwa na gọọmenti Naịjirịa na gọọmenti Anambra ga-ejikọ aka iji chọpụta etu a ga-esi wee dozigharị ebe ahụ. Onye minista kwere nkwa na gọọmenti Naịjirịa ga-enyere steeti aka idozi ya. Ka ha gasịrị na Second Niger Bridge, o kenere onye injinia na-arụ ya bụ ihe maka ọrụ ọ na-alụ ma gwa ha ka ha dozigharịa ọkụ nke dị n'okporo ụzọ ahụ ka ọ bụrụzia nke na-enweta ike site n'anyanwụ. Dị ka ọ na-ekwukwa okwu n'etu esiri ya bụ ụzọ, ya bụ minista kọwara na okporo ụzọ 12 bụ enwegoro njikọ aka ọnụ iji lụgharịa. O mekwara ka amata na ebumnobi ya bụ ịhụ na ụzọ niile dị na mpaghara South East bụ nke arụsiri ike ma kwụkwa ndị bi ebe ahụ nkwa na gọọmenti nọ ugbu a ga-edozigharị ụzọ niile.